So ma bụ engineer, so this is the place ebe m chọrọ ka ị wụọrọ m now, ka moto ma ka ọ na-aga straight, ọ na-agafe, be going straight. Achọghịzi m bịa na park moto side a. Ghọtago? Ebe a ka ị awụ. Ọ bụghịkwa obere ka ị awụrụ m, ị awụkwa ya nke ebu ibu, ịma moto a buru ibu. Na this boy, ịmakwa ihe o, ihe bụ nonsense a na-aga kịta gafe ebe a kịta. Eh? So iji buru m from junction n'ọgbọ wee rute ebe a kịta, ihe bụ nonsense bụ n'aka kịta wee gafee ebe a. Ọ na-aka isi arụ ọrụ nke gị. Ịmakwa ihe o, nchekwa na nwere ezigbo ọrụ ya chọrọ ịma bụ carton nonsense bufee ya ebe a. Ị chọrọ imebi ya? Pịa. Go, ị mara na ọ si arụ ọrụ taa. Get out from here. Lee ka ọ dị. N'elu moto, n'elu moto. Ịma ọrụ nwa mmadụ ọrụ ebe a ka ọ bịa ka moto ya Nwanne, na-agafe. agbagbukwa gị ebe a. Unwanted element, cytoplasm, amotratora, ekwuretora, indigene, mumu.